Ngọzi na-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe nke ha. Ngọzi na-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe nke ha. Onye nwe anyị gosiri ntụkwasị obi ebebe. Ọ na-enye ndị a na-emegbu emegbu ime ọtọ. Ọ na-enye ndị agụụ na-agụ nri. Ọ na-emekwa ka ndị eji eji, ndị eji eji, ndị eji eji nwere onwe ha. Ngọzi na-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe nke ha. Onye nwe anyị na-eme ka ndị isi ụzọ. Ọ na-ebuli ndị ibu arọ anyị dara n'ala. Onye nwe anyị na-echekwaba ndị ọbịa. Ọ na-echekwaba ndị enweghị nne, ndị enweghị nne na nna, na ndị ajadu. Ngọzi na-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe nke ha. Onye nwe anyị hụrụ ndị ezi omume n'anya. Ọ na-eme ka ihe siere ndị obi ọjọọ ike. Onye nwe anyị ga-achị eze. Ọ ga-achị eze ebube. Chineke gị, o Zayọn, ga-achị site na ndụdụ ga ndụ ruo na ndụdụ ga ndụ. Ngọzi na-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe nke ha. Ngọzi ga-adịrị ndị dara ogbenye n'ime mmụọ, n'ihi na alaeze eluigwe nke ha.